Akwụkwọ Jenesis isi nke 41. O ruo, n'ọgwụgwụ ogologo afọ 2, na Fero na-arọ nrọ, ma lee, ọ na-eguzo n'akụkụ osimiri Naịl. Ma lee, ehi asaa na-esi n'osimiri Naịl rịgopụta, ha mara mma ile anya, maakwa abụba n'anụ ahụ ha, ha wee na-ata nri n'etiti ubi. Ma lee, ehi asaa ọzọ na-esi n'osimiri Naịl rịgopụta n'azụ ha, ha jọrọ njọ ile anya, taakwa ahụ n'anụ ahụ ha, ha wee guzo nso ehi asaa ọzọ ahụ n'ụsọ osimiri Naịl. Ehi ahụ ndị jọrọ njọ ile anya, ndị takwara ahụ n'anụ ahụ ha, wee rie ehi asaa ahụ mara mma ile anya, maakwa abụba. Fero wee teta, o wee rahụ ụra rọọ nrọ nke ugboro abụọ, ma lee, oko ọka asaa na-awapụta n'otu okporo, ha buru ibu dịkwa mma. Ma lee, oko ọka asaa nke fịkpọrọ afịkpọ, nke ifufe ihu anyanwụ chakpọkwara achakpọ, na-epuso ha n'azụ. Oko ọka asaa nke fịkpọrọ afịkpọ wee loda oko ọka asaa ahụ nke buru ibu, sokwa mkpụrụ. Fero wee teta, ma lee, ọ bụ nrọ. O ruo n'ụtụtụ, na mmụọ ya gbasasịrị, o wee ziga kpọọ ndị odeakwụkwọ dị nsọ niile nke Ijipt na ndị ya niile maara ihe. Fero wee kọọrọ ha nrọ ya, ma ọ dịghị onye na-akọrọ Fero isi ha. Onyeisi ndị obu ihe ọṅụṅụ wee gwa Fero okwu, sị, Mmehie m niile ka mụ onwe m na-ehota taa. Fero wee were iwe n'ahụ ndị ohu ya, tinye m n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onyeisi ndị ogbu na onyeisi ndị osi ite. Anyị wee rọọ nrọ n'otu abalị, mụ na ya, onye ọ bụla dịka akụkọ isi nrọ ya si dị, otu a ka anyị rọrọ. Ma anyị na otu okorobịa nọ n'ebe ahụ, bụ onye Hibru, ohu onyeisi nke ndị ogbu nwere. Anyị wee kọọrọ ya, o wee kọọrọ anyị isi nrọ anyị. Onye ọ bụla n'etiti anyị dịka nrọ ya si dị ka ọ kọrọ isi nrọ nye. O ruo, na dịka ọ kọrọ isi nrọ nye anyị, otu a ka ọ dị. Mụ ka o mere ka m lọta n'ọnọdụ m, ma ya ka ọ kwụgburu. Fero wee ziga kpọọ Josef. Ha wee mee ka o si n'olulu ahụ gbapụta. Ọ kọpụ isi ya, gbanwee uwe mgbokwasị ya niile, bịakwute Fero. Fero wee sị Josef, Nrọ ka m rọworo, ọ dịghịkwa onye na-akọ isi ya. Ma mụ onwe m anụwo okwu banyere gị, sị, na ị na-anụ nrọ ịkọ isi ya. Josef wee zaa Fero sị, Ọ dịghị m n'aka, Chineke ga-aza azịza udo nye Fero. Fero wee gwa Josef okwu sị, Na nrọ m, lee, m na-eguzo n'ụsọ osimiri Naịl, ma lee, ehi asaa na-esi n'osimiri Naịl rịgopụta, ha mara abụba n'anụ ahụ ha, makwa mma n'ahụ, ha wee taa nri n'etiti ubi. Ma lee, ehi asaa ọzọ na-arịgopụta n'azụ ha, ha adịghị mma, jọọ njọ n'ahụ nke ukwuu, taakwa ahụ n'anụ ahụ ha. Ahụghị m otu ndị ahụ n'ịjọ njọ n'ala Ijipt niile. Ehi ahụ ndị tara ahụ, ndị jọkwara njọ wee rie ehi asaa mbụ mara abụba. Ma mgbe ha basịrị n'afọ ha, a maghị na ha bararị n'afọ ha, ma ha jọrọ njọ ile anya dịka na mmalite. M wee teta, m wee hụ na nrọ m, ma lee, oko ọka asaa na-awapụta n'otu okporo. Ha soro mkpụrụ dịkwa mma. Ma lee, oko ọka asaa nke kpọnwụrụ akpọnwụ, nke fịkpọkwara afịkpọ, nke ifufe ihu anyanwụ chakpọkwara, na-epuso ha n'azụ. Oko ọka asaa ahụ niile fịkpọrọ afịkpọ wee loda oko ọka asaa ahụ dị mma. M wee gwa ndị ode akwụkwọ dị nsọ, ma ọ dịghị onye na-egosi m ya. Josef wee sị Fero, Nrọ Fero, otu a ka ọ bụ, ihe nke Chineke gaje ime, nke ahụ ka o gosiworo Fero. Ezi ehi asaa ahụ, afọ asaa ka ha bụ, ezi oko ọka asaa ahụ, afọ asaa ka ha bụkwa. Nrọ ahụ, otu ka ọ bụ. Ehi asaa nke tara ahụ, nke jọkwara njọ, nke na-arịgopụta n'azụ ha, afọ asaa ka ha bụ, ha na oko ọka asaa ahụ nke dị efu, nke ifufe ihu anyanwụ chakpọrọ, ha ga-abụ afọ asaa nke oke ụnwụ. Nke ahụ bụ okwu nke m gwara Fero, ihe nke Chineke gaje ime. Nke ahụ ka o mere ka Fero hụ anya. Lee, Afọ 7 na-abịa nke a na-eriju afọ nke ukwuu n'ala Ijipt niile. Afọ 7 nke oke ụnwụ ga-ebilikwa, ma ndị a gasịa, a ga-echezọkwa iriju afọ niile nke ala Ijipt. Oke ụnwụ ahụ ga-egbukpọ ala ahụ. A gaghị ama iriju afọ ahụ n'ala nke a n'ihi oke ụnwụ ahụ nke na-eso ya, n'ihi na afọ ka ọ ga-adị nke ukwuu. Ma ihe kpatara e ji mee ka nrọ ahụ dị okpukpu abụọ nye Fero, ọ bụ n'ihi na e mewo ka okwu ahụ guzosie ike site n'ebe Chineke nọ, Chineke na-emekwa ngwa ime ya. Ma ugbu a, ka Fero lepụta nwoke nwere nghọta, nke makwaara ihe, ka o dookwa ya onyeisi ala Ijipt niile. Ka Fero mee nke a, meekwa ka ndị nlekọta ala nke a, ka o werekwa otu ụzọ n'ụzọ ise nke ala Ijipt n'afọ 7 ahụ a na-eriju afọ, ka ha chịkọtakwa ihe oriri niile nke ezi afọ ndị a nke na-abịa, ka ha kwakọbakwa ọka na mkpụrụ aka Fero ịbụ ihe oriri n'obodo Ijipt niile, ka ha debekwa ya. Ihe oriri ahụ ga-abụ ihe a ga-edebere ala nke a ruo afọ 7 nke oke ụnwụ ahụ nke ga-adị n'ala Ijipt, ka e wee ghara ibipụ ala nke a n'oke ụnwụ ahụ. Ihe ahụ dị mma n'anya Fero na n'anya ndị ohu ya niile. Fero wee sị ndị ohu ya, Anyị ga-achọpụta mmadụ dị ka onye a, bụ nwoke nke mmụọ Chineke dị n'ime ya. Fero wee sị Josef, Ebe Chineke meworo gị ka ị mara ihe a niile, ọ dịghị onye nwere nghọta nke makwaara ihe dị ka gị. Gị onwe gị ga-abụ onyeisi ụlọ m, ọ bụkwa n'okwu ọnụ gị ka ndị m niile ga-edo onwe ha n'usoro. Naanị n'ocheeze ka m ga-adị ukwuu karịa gị. Fero wee sị Josef, Lee, edowo m gị onyeisi ala Ijipt niile. Fero wee gbupụ mgbaaka akara n'aka ya, gbanye ya n'aka Josef, yibe ya uwe nke ezi akwa ọcha, tụkwasị ịyagba ọlaedo n'olu ya, mee ka o were ụgbọala nke abụọ o nwere na-agagharị. Ha wee kpọọ mkpu n'ihu ya, sị, Gbuo ikpere n'ala! O wee doo ya onyeisi ala Ijipt niile. Fero wee sị Josef, Mụ onwe m bụ Fero, a sịkwa na ị nọghị ya, ọ dịghị onye ọ bụla ga-eweli aka ya ma ọ bụ ụkwụ ya n'ala Ijipt niile. Fero wee kpọọ aha Josef Zafenat-Panaya, o nye ya Asenat bụ nwa nwanyị Pọtifa, onye nchụaja nke On, na nwunye. Josef wee pụọ jegharịa n'ala Ijipt. Josef gbara ọgụ afọ na iri mgbe o guzoro n'ihu Fero eze Ijipt. Josef wee si n'ihu Fero pụọ gabiga n'ala Ijipt niile. N'afọ 7 ahụ nke a na-eriju afọ ala wee na-eme nri hinne. O wee chịkọta ihe oriri niile nke afọ 7 ahụ nke dị n'ala Ijipt, tinye ihe oriri ahụ n'obodo niile. Ihe oriri nke ubi nke obodo ọbụla nke dị ya gburugburu ka o tinyere n'etiti ya. Josef wee kwakọba ọka dịka aja nke oke osimiri, na-eme ka ọ baa ụba nke ukwuu ruo mgbe ọ hapụrụ ịgụ ya ọnụ, n'ihi na ọ dịghị ngụta. A mụrụ ụmụ ndị ikom abụọ nye Josef tupu afọ oke ụnwụ abịa, ndị Asenat nwa nwanyị Pọtifera, bụ onye nchụaja nke On, mụrụ nye ya. Josef wee kpọọ aha ọkpara ya Manase, sị, N'ihi na Chineke emewo m ka m chezọọ ndọgbu niile nke m dọgburu onwe m n'ọrụ, na ụlọ niile nke nna m. Aha nke abụọ ka ọ kpọrọ Ifrem, sị, N'ihi na Chineke emewo m ka m mụọ ọmụmụ n'ala e wedara m n'ala. Afọ 7 ahụ nke nriju afọ nke dị n'ala Ijipt wee gwụ. Afọ 7 nke oke ụnwụ wee malite ịbịa, dịka Josef sịrị. Oke ụnwụ wee dị n'ala niile, ma nri dị n'ala Ijipt niile. Agụụ wee gụọ ala Ijipt niile. Ndị ala ahụ wee tikuo Fero inye ha nri. Fero wee si n'Ijipt niile jekwurunụ Josef, ihe ọ sị unu mee meenụ ya. Oke ụnwụ ahụ wee dịkwasị n'elu ụwa niile. Josef wee meghee ebe niile nke ọka dị n'ime ha. O wee ree ọka nye ndị Ijipt. Oke ụnwụ ahụ wee sie ike n'ala Ijipt, ma ụwa niile bịaruru Ijipt bịakwute Josef ịzụrụ ọka, n'ihi na oke ụnwụ ahụ siri ike n'ụwa niile.